Learn 15 Igbo prepositions. Igbo, English. Number 1 says n'etiti, n'etiti, between, n'ihu or n'iru, meaning in front, n'ihu or n'iru, in front, n'azụ, behind, n'azụ, behind, dị n'elu, dị n'elu, on top, koro n'elu, koro n'elu, is above, n'akụkụ, beside, n'akụkụ, beside, n'okpuru, under, n'okpuru, under, okirikiri or gburugburu, okirikiri or gburugburu, meaning around or surround, n'ime, inside, n'ime, inside, na mpụta, outside, na mpụta, outside, nso, near, nso, near, ncherịta iru, opposite, ncherịta iru, opposite, gafee n'elu, pass over, gafee n'elu, pass over, gafee n'okpuru, pass under, gafee n'okpuru, pass under, gafee n'etiti, pass through, gafee n'etiti, pass through. Like and share our videos. Follow us for more. Bye.